Kpokirikpo, hey, ọkwa mkpomkpo. Hey, Awka mulado, lelo mulaya. No kerike, kamelo kebela. Ai kene nwadana. Obi ocho nje no kan you wele wangoli. And go se obi ocho somoso. Aro kwolu ni ro obi ro no mma. Maka obi ọka le n'ife eji eme ọnụ. Ya m ga-asị. Chọrọ m ga-asị, chọkwuru m ego. Iji nnekwu ego iji ebe akale 5 million. O nwere ihe iji ego eme. Anyị nwe ọlụ na-alụ ịbụrụ onye nke nwe nwa odu nwe wee bịa ọ na-abụ na-akparị amụ gbachọwatawa onwe alụ n'ala mana wapụrụ onwe ya n'anya. Hey! Mmụọka aka nwa dibịa ịwụrụ na ụmụazị like bịalụbeghị. Hey! Dị ọkpala ọka aka nwa dibịa nwoke aja na-agba agha obi ike inweghị ego ihe enweriri ego. Dị ọkpala ọka aka nwa dibịa igwe eze a na-agbago ka ịnụ na ntị Nwadana ikenele. ma ọ dịka Ai kenele. anyị niile ji eme ọnụ Ala abale. kama anyị emeche dike ọga anya ka anyị nwụrụ. Oya kwaga anya abịa. Ọ na-ataluchi anyị ka ọ bụ. Alaba ọtụ ịmalụ onye na-anụ anụ